ịma na asị na ebulu ozu onye ọzọ adịka evu nkụ. This video now is for landlords, ndị nwere ụlọ ebe dị iche iche. Mgbe Nigeria tiri ego, mgbe naira bụ 1314, ego ụgwọ ụlọ agbago. Kita na dollar go to up to 900 naira. Faju na ha ma wepụ ego ụgwọ ụlọ ha. Uplift to elephant of Bella, ife na-ekwuru bụ 99. Onye ga-agba bụrụ ya dị happy. Onye ga-agba bụrụ ya dị satisfied. Eburu landlord na watch this video. Kedu the need? Kedu the help in the people be your tenant and this period? Kedu the help in the people bring login ụgwọ every year, every month? Na this period of hardship. Dollar adago to 1,900 naira. Kedu reason iji be chọ iwepụ ego n'ụgwọ ụlọ gị? E continue now for state people. Onye weta ego ọ ga-eji eme ihe ọzọ dị ya mkpa, ya were chịkọ gị. Onye kpata ego o ji eme ihe ọzọ babara ihe uru, ya were chịkọ gị. And ịma na reason aha iji were tinye ego n'ụgwọ ụlọ, that reason, the dollar reason adago, and things nọ n'ime ahịa na-reduce. Ga-ejo na ịma wepụ ego n'ụgwọ ụlọ gị. Ga-ejo na ịma help people be your tenant. Kezi need na-ebola landlord. Ojuzie that na ọma nkuzi otu anyị kwuo ya. Ka eresini ga-eme gị nye quick notice. Gị chụpụ ya n'ụlọ gị. We should start helping each other to survive. We should start helping each other to survive in this country. Igbe landlord, ife abụta iji wegochi your tenant, ndị ibu ha n'obi. Ndị ibu ha n'obi, because ịrụcha ụlọ ahụ ị rụrụ enweghị obi na ya, enweghị ndị gain. Enweghị ndị gain. So, what I'm talking about is this thing. Every landlord can tell you should reduce the rent for the benefit of everybody. For the benefit of everybody. Share the video. Share the video.